Ọhaneze ndị Igbo, ndị ọma, ọhaneze ndị m na-agara ozi, ọ ezigbote nwanne unu nwoke Chukwuemeka, onye na-ahụ maka Unify Igbos Now. Ọ mụa nọ na Akwete taa, ebe m bịara ịma maka the Akwete cloth, ebe a na-eweave akwa Akwete, njirimara Igbo. Ihe a wụ ofu akwa ndị Igbo na-arụpụta. Ee, ya nwa ka m ji were ya ejiji a. Nke a wụ nke m, ka m zi unu na ọ na-aga. Ihe ndị Igbo na-eme na-aga. Ọ bụrụ na ị metụ akwa aka, o siri ike wee maa mma, o nwee ndọka. Ana m arịọ unu ka unu sonyere m m ka anyị gaa n'ime jụta maka otu esi akwata akwa Akwete a, otu esi arụpụta ya na ebe ndị ọ na-agagasị. Soronụ m, udo chịa. Hi, do you know that 200 pieces of these PET bottles can actually give you health insurance cover for one month? Or 45 pieces of this can can actually give you health insurance cover for one month? Ask me how. Just start by signing up to our code by dialing *347*909# to sign up. And you can get access to healthcare from any pharmacy across Nigeria. Thank you. Ọhaneze ndị Igbo, ana m ekele unu. Ọ ezigbote nwanne unu nwoke Chukwuemeka, onye Nnamen TV, the Unify Igbos Now proponent. Anọ m na Akwete, ebe m bịara ịma maka akwa ahụ a na-akpọ Akwete. Akwete cloth. Akwete cloth. Yes. Chai, mummy, ngwa, biko kọwara ndị ọhaneze aha gị. Ọhaneze ndị Igbo, ana m ekele nụ. Aha m bụ Margaret Chikere Benson. Ọ bụ onye Akwete, alụkwa m na Akwete. So ihe gbasara akwa Akwete, ọ bụ ihe doro m anya. Kedu ebe Akwete dị? Akwete nọ n'ime Abia Steeti, Ukwa East, Abia Steeti. Ukwa East, Abia Steeti, wee ebe Ukwa East, local ndị government. Ehe, ebe a ga-enweta ndị Akwete. Yes. Ok, biko kọwagodoro anyị mgbe akwa Akwete a bidoro. Akwa Akwete a bidoro mgbe oge gboo, oge ahụ a na-eme trade by barter, dịka ndị parents anyị gwara anyị. Oge o bidoro mgbe a na-eme trade by barter, oge nwaanyị ahụ a na-akpọ Dada Nwakata. Dada Nwakata. Dada Nwakata, onye Chineke sitere na ihe onyonyo nke abalị zi ya ihe gbasara akwa. So o hichara ụra, tete, bịa gwa ndị inyom ibe ya, sị ha na o nwee ihe arọ na nrọta. Ha sị ya, "Gịnị ka ị rọrọ?" Ọ sị ya nọ na o nwee ihe e gosiri ya, ihe ngosi. Mgbe a ọ gara mee ya practice, ọ gara mee ya ihe des, mee ya, were ihe a na-akpọ raffia, ihe nkụ, bịa mee ya, bịa gosi ha, si lekwa ihe ha hụrụ. Ha sị ya ee. Ya bịa, ha bịa wepụta, bịa sị ha, ya bịa ha bịa sị ya ka ha were mgbe ha owu ka ha na-eyi uzu wool. Ha bịa were ya mee. So ha sị oge ha na-aga trade by barter, ee, ha were ihe a, ya were akwa ahụ gaa gosi ndị na-echi ọwụwa, ndị nwoke, ndị na-eji ya wuchie like ụmụ nwaanyị that time. That time ha na-eji ya echi ọwụwa, ha anaghị agba, ha anaghị agba ya agba mgbe ha na-echi ọwụwa. So ha agaruo ahịa, ihe osi ha na ha nwere ike iji ha na-emechikwa like this, si gosi ha. Ha si yes, na ọ dị mma. Oge ha si ọ dị mma, ha si oke ya sị ngwa, ha nye ya ihe dị ụta, ya chọrọ ihe dị ụta, ihe dị ụta, ka ha were ya gaa were mechie ahụ ha. Ha si oke, ha anyị gosi ya ihe, ya were akwa ha nye ha, ha laa. So ha walakwa gaa meziekwa ya. So otu nke o si na-eme ya, Chineke a na-abịa na-enye ha amamihe, ha bịa mee ya nnukwute, ọ bịa hozie akwa ọmụma. So o nwere nke ha si ọwụ o nwere ihe a na-akpọ ya data. My mother ha, my grand great, my mother ha, great mother gwara my mother sị, asị na ha nke ahụ asị ọ na-ekwe ọkụkụ nwa iduru, nwa iduru ka ha na-akpụ ya. So ha ji ya na-akpa mgba ihe a na-enye ha nsogbu. From there abịa weta nke ha na-azụ na Kano, a na-eshi, a na-ada anyịkwa. Kedu afọ ihe a na-eme? Ihe a na-akọrọ gị, oge eji wee weaving center, eji mee the cooperative, 18 something. 18 something, wow. 18 something. Mgbe a nke a m na-ekwu awụdị 18. Ehe. So oge 18 something ka eji mee this cooperative. Oge mgbe, oge mgbe eji wepụta akwa Akwete, otego. Ee, otego. Omego ọdụ. Oke na-ekwu. So nwaanyị ahụ abịa, otu a ka o si na-eme ya with other women. Ha bịa na-ewepụta ya. Chinasa Chineke na-enye ha amamihe ka ha ji na-emezi ya. Ya ọbịa to this technology otu ahụ ji hụ ya na a na-eji ya na-akpa akpa kpaa design weta ya zụwazie nke a na-akpọ cone. After nke anyị na-eyuzu nke ha na-azụ from Kano, abịa zụwazie nke a na-akpọ cone now. Dị n'ahịa a na-eji adụ eri ya, eji adụ akwa ọzi nke anyị na-eyuzu now. Then na design thread nke bụ silk a na-ejikwa were na-akpa. Anyị na-akpa na cotton cone ahụ, anyị na-akpakwa na Silk. silk. So ọ bụrụzie ụdị eri abụọ ahụ ka anyị na-ezizi na nke dị current n'ahịa. Akwete, akwa akwete, akwete cloth. The cloth. Unu unu nwekwere, unu gakwa pass ya back to the next generation? O nwere Yes. ụmụazị ndị amụrụ ugbu a ha ka na-enwe mmasị Yes. ị na-akwadokwe akwa akwete? Yes, ọ bụ ihe anyị na-agbalị now, n'ihi na ọ bụrụ na anyị onwe anyị na my mother now nọ 80 something years, 85 years now, my mother na o gosiri m ya. So ọkwa na mụ egosi ụmụaka m, ọ ụmụnne m nọ m around ya misi ọ ga-anwụ. So ihe anyị ji na-agbalị now, si agbalịsi isi agbalịsi ike na advice kwa a na-enye anyị from gọọmenti now, si anyị na-agbalịkwa n'ezi ya our younger ones ke anyị amalitekwala. M ana m arịọ Chineke ike, aga m na-emekwa ya dịka m nọ na center now. Ka chi ahụ siri m ike. Ngwa, Ihe ọ na ilekwa by my side, ị ga-ahụ o nke obere ọkwa nke a na ụmụaka a na-abịa a na-egosi ha. Naam. Ọ nọkwa n'aka ịkpa m. Okay. Anyị bidoro ezi ha. Okay, ngwa, ihe ọzọ m chọrọ ịjụ gị wụ, ndị gọọmenti o nwere enyemaka ndị gọọmenti na-enye unu ka unu nwee ike ka akwa akwete wụrụ akwa ejiri mara? Maka na ihe etogo aka, ekwesịrị ka ihe ndị oyibo na-akpọ preservation, ka e preserve ya, ka ọ wụrụkwa na identity. Maka na nghọta m, akwa kwesịrị ịwa akwa ndị Igbo. Akwete cloth. N'eziokwu, ha na-ekwe anyị nkwa, ha na-agbalịkwa, but ha agbalịbele otu ogugo anyị chọrọ. Dịka ụlọ ị na-ele anya na ọ bụ Mbakwe duri Mbakwe richim ka o nyere anyị ego anyị ji wuo this upstairs. So anyị ewucha ya, ọ kpọkwara nkwe nyetụkwa anyị. So ha gbalịrị oge ahụ. Kemgbe Mbakwe. Mbakwe. Ọ gwụla onye anyị manyere ihe a hụrụ n'anya. So n'ime akwanụ anyị na-elekwa anya, ndị ọzọ abịakwala, ha kpọọla anyị kwasị ya taa ugbu a na ha ga-abịa nyewe aka. So anyị na-elekwa inye aka ahụ ka ha bịa nyere anyị aka mee ka dịka anyị na-akụ, ka anyị nwee ụzọ anyị si erekwa ya eri a, ka anyị na-ahụ ha, ọ ghara ịwụkwa ihe ụzọ esi enweta ya, n'ihi ọ imported now. Ngwa ngwa, ihe ị ga-eji anyị ndị nke akwara akwa, ndị nke ewepụtara ewepụta, ka anyị hụ onwekwe nke ego anyị ruru, anyị azụọ, ka anyị nwee ike na-ezi ndị Igbo na ihe awa akwa ejirimara Igbo, ọ ihe Otu a ka ọ dị. bidoro na mgbe gboo. Gboo, ya. Anyị ga-achọ ka ndị Igbo patronize kwa akwa akwete. Ngwa, gaa wetara anyị ji anyị. Okay. Aga m Bịa ji aga anyị. wetazie unu ugbu a. Okay, ihe awụ akwa akwete, ọ mara mma. Ah, ya. Nke ọbụla ego m ruru, aga m ewe. And m ga-agwakwanụ ndị Igbo si ha biko, ihe a wee jiri mara anyị, ka anyị laghachitanụ na akwa akwete. Akwete. Akwete cloth. Yes o. Ọ mara mma, lee nụnụ. Na so. Lee nụnụ. Yes o. Njirimara Igbo. Yes o. Njirimara Igbo, nke a wụ Na so. njirimara Igbo. Na so. Ngwa, na-eji anyị ka anyị na-ahụ dị material. Nke a wụ ya, nke a ofu. Nke a kwa ụkwụ ụdịrị ọzọ. Nke a ụdịrị ọzọ, okay. Tinye ihe a na Ee, ka m mepee ya ka ị na-ahụ. Okay, nwanna, ngwa, bịa ka ị were tụnụ mic a jidere anyị. Si n'azụ ebe a. Ka o jidere gị mic. Ngwa. Tinye ya. Aha. Nke a ogene ka ihe a na-akpọ nke a? Nke a wụ a na-akpọ ya ịkaki otobo. Ịkaki Otobo. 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 Ịkaki otobo. Ịkaki otobo. Otobo. Nke a kwanụ, nke a? Nke a na-akpọ ya pineapple and star. Pineapple and And star. star. Pineapple and star, ihe a wee ejiri mara anyị. Ngwa, nke a kwanụ? Nke a ya, nke a bụ ịkaki with epele. That's Ịkaki na epele. Ịkaki With draft. Ịkaki na epele. Ah. Anyị ga na-akpọ ihe ndị a n'Igbo maka na ọ bụ njirimara Igbo. Eji aha Igbo rụọ ya. Yes. So biko, ngwa. Ịkaki Okay. and epele. Nke ọbụla ị na-eweta, ka m na-ajụ gị, ego ole nke, ego ole? Nke ahụ 20,000 naira. Nke a na 20,000. Ọ ofu ka m na-agwa gị o. O wee bọọ ya. Ọwụ up and down, nke ofu. Ofu 20,000. Wow, nke a kwanụ? Nke akwa, aga m enye gị ya like that. 20,000 kwa. Nke a kwanụ? Nke a? Aha ya gịnị? Nke a wụ obi dị ya. Eh? Obi dị ya. Obi dị ya. Obi dị ya, ego ole? Nke a, aga m enyekwa gị ọ 45, but m ga-enyekwa gị ya 40 ma ọ na-eji ego cash, maka anyị na-achọ ka anyị repụ ahịa were zụkwa. Zụtakwa materials. Matakwa akwa ọzọ. Eh. Ọ 45, but m ga-enye gị ya 40. Eh? Ehe, enwe nke uhie uhie i wetara ebe a, ehe. Nke mmemme nke a, aha ya gịnị? Nke a ịkaka otobo. Ịkaki otobo, ok. Nke a ka ị kpọrọ ịkaki otobo? Yes. Ok, ego ole? Nke a 50. 50,000. Ọ depend ahịa bịara. Onye nye anyị 50, anyị erekwa. Ọ dịkwa ndị ga-apụ ebe ha ga-apụ. How many Onye yards? A chọrọ na-ere ya ha. na yards? No, a na-ere ya na that is mom dọkịta na-asị fathom, that is ofu akwa ukwu. Ofu ukwu akwa. Ofu ukwu, that is ofu akwa ukwu mmiri. Nke a ugbu a enwere ya up and down, up and down ya ka m na-ekwu okwu ya. Na 50,000. Ee, nke a ugbu a wụ ofu ka m kwu, m na-agwa gị that Nke a na 20. ofu 20,000. Ehe. Okay, ọ bịa abụọ ya wụrụ Ee, ọ wụrụ 40 of 50, depending on the market. Ahịa na-ekwute ọnụ ya. Akwete, obi dị m ụtọ otu m si bịa na-ahụkwanụ n'anya, maka na mgbe m dị obere ka a na-ekwu akwa akwete, akwa akwete. Ị na-elekwe na a na-ekwu akwa akwete, mmadụ ole na-erikwe na akwa akwete? Ọ bụrụ na ọ dị ka ọnụ. Ngwa, nke karịrị nke ahụ. Ee. Ọ nọkwa isi. Ọ dị grade by grade. Ọ dị grade by grade. Chai. Ahụ ọrụ dị ya. Etikwe ya opening. Ehe. Ọwụkwara silk. So nke ahụ ọnụ ya kachasị ndị ahụ. Kachasị ọnụ. Ok, ngwa, Igbo wụ Igbo, Igbo ndị ọma, Igbo ndị na-eme eze, Igbo ndị m hụrụ n'anya, Igbo na-emere m, Igbo m na-agara ozi, ana m ekele unu. Ọ ezigbote nwanne unu nwoke, Chukwuemeka, the Unified Igbos Now proponent. Anụ m na Akwete, ebe m bịara ịhụ maka akwa Akwete. Ee, ana m arịọ dododo na anyị ga na-azụ ihe nke anyị na-emepụta. Ọ ya wụ na Igbo, ndị Igbo adịla elu wee dịkwa ike. Unu ga-akpọ akara a maka ndị chọrọ ịzụ akwa Akwete. Akara nwanne anyị nwaanyị a, ana m emere ya ihe as free promo ka o nwee ike ka ejiri kwado Igbo, kwado ihe Igbo na-eme. Unu kpọọ ya, mee na ọda nke ọbụla unu chọrọ, ma ọ wụ otu ọbụla unu na-esikwute, ọ ga-eme ka o ruo unu aka, ka ihe Igbo nwee ike na-aga n'ihu, maka na ọ bụ ihe Igbo ka anyị na-eme. Udo dịghara unu, udo chia n'ala Ọkwa Igbo. Akara ekwentị agba akpọ ya. Thank you. Akara ekwentị ya ka m ga-etinye na dị screen unu na-ahụ na. Udo. All right. Thank you.